Jesus, Chineke me. Waka! Oh! Hey! Waka baro maguru, waka still baro maguru. Hey! Mama get hands on you now. You're going on now. Yes, again. Now, Waka. It's Mama Habuaka again. I kiss you. Kiss you can walk. Can you remember this? Oh, cheese for the age, apple kiss you. Calling my age of a Ubo. Walker. The child from Ubu. What did I allow? I will mark you, but no one to see come with Patego. I will mark our Walker, my dear. So, Chief, get dinner. Who would negate one eyes as a baragaze in Lala Hora? It's a Hapugaka. Walker. Ye to possess you where Patego. Mua ye tipun kama ye to put this aki we Patego. I fall. Iba apu jebu maki belune jeje Patego. So I worry any chotego. Iba kwani ye so runo. O kwa na kemro ka ibi ne. Iya anu kwa nwanyị. Ya ni lu ba na aka jaja ndị Igbo kwuru n'ilu na aka jaja bụ ọnụ mmanụ. Happen to my dear mother and mamma to put this with Patego. I will mark it. Happy no you believe it. Mama, I get up. You never. You don't say. You didn't have a cat. You didn't One need believe it. Nama Maka. Mama, I will matter. No, my God. Mago na mafuka rozo. Let me see more wrong with you. Boy. Oh God. Mama no. What was in the bad luck? Oh. Hey! Na, maga. Omeka as oh, no, maybe. Hey, so as just like that, just give you what's going on. Nah, if I this woman in him, I said, if I them on him, just 1 year, them in a bucket, where we warm out, and don't knock at the Nanya Kita, okay, Balcomozo. Yes. Plastic, iron. But anyway, just like that, we're going to eat serious. Nah, so some can now go and a mamma to pieces. We're better where you go. Bam! And you can't catch a wood, them catch a watch of movie. We don't need time, man. Chicken. We're going to we're going to flip. Then you flip now. Imana. One. It get flip. But you might want that word. One day. Ndamolonyibu. Don't worry. One day. Ndage fake I lost. I agree with the guy. I will take again. In our go. Don't worry. Imanda. Let I go. So, don't worry. Mbo. Ebona.
mana ọ karị ka ma ọ na nwudere anụ ama nwa iji wewuru nnọọ bad luck ama nwa iji wewuru bad luck nye m ọ na nwetara anụ ọkwọ nna luo o nwere na-etoko disu ma na akpịrị nruo na-amị ya disu azị na-eto ni akpịrị na ya atọ na wish your brain your brain yo anụ brain nke gị Mama. Onye iberibe kere ihe ọ. Mama ngwa ka na nika agwụ m. Isi? Na nika agwụ m anaghị na agụ m. Nwoka, nika agwụ gị na. Agwụ mama. Nwoka ka ihe lugoro ebe a. Hey. Mama ya ni na dị n'azụ ọ mụrụ ya. Nwoka. Amaghị uru ịbara m n'ụlọ. Ihe nọ na-egosi iri enyi. Sọsọ ide eriri m nri n'ụlọ nwụ uru ọzọ fọrọ ịba. Sọsọ ide eri sọsọ nri. Nini hopu ilo ka ihopu ilulo egwu oge hopu. So siri nie ni yon si so se akono no na uri cha nyon yon si tetela ho na Cheki. So se akono re Bia. Oko bibo cha. Ihe okulo wasu. Ma ko Ihe okulo wasu. Okwa wo mo na ma ba na ekwu get nyezi n'ọnụ. Ma kuri di isi o. Mba mesi ya. Ebe ọ na abịara ugbo ihochapụ irule ekworo gị ehochapụ. Agwazi gị kwesị na akparị so ebe Chioma nọ sọsọ aka ike na-adụ gị. Ọ sọ ebe Chioma nọ. Mana ume ya ji hochapụ irule ekworo gị ehochapụ. Ana akparị gị. Akparị gị. Na nwa Maazị Mbanugo. Na ya ka o je Lagos wee kpata ego. Wee na-emere nne na nna ife ọbụla dị iche iche na-enye ha ego. Ka abụ ị nọrọ ebe a iru ugbo mba. Tụsọ iri nni, nwa nka ọbụla nọ nka ka wetara. mmobu dị se ogukwere mpia moto mbosa na-achị ịrụ ụlọ na be ha. Ise? Iberibe amụrụ ebe a. Inu gị ya. Chike ka ime n'igwe. Chike ka ime n'igwe. Onye iberibe. Ọ sọ ọsọ nwa na wefu ụmụ adịghị. Na ihopụ ilo je ekwoghị ehopụ ilo. Ifia Ahom nwa Maazị Mbanugo. Ando nwa Maazị Mbanugo ya akwọ m. Abụmaka. Ọ na-eme ihe nke n'ụdị nke nwa adị n'iche ọ dị iche. Ejizi ya mara mmadụ. Nwoka, ihe nji wori ya nwara gị atụ n'ọ n'ime. Nwa ụzọ ama ha akpụ, onye egwu anya n'ọdụ wee kpụa. Ọ ihe nji wori ya. Ọ na-akpụ ụzọ. Ịma ha okwu n'ihe. Ọ na-akpụ ụzọ. Nwa okwu n'ihe ịma. Ọsọ si iri ndị ihe ịma anya, erukpọ ọrụ ekwu oge arụ. Ị na-ebe ume. Ihe na-achọ ịgwa gị ụra na-ana ụra ha na ụnụ chọọ ịlahụ ebe a. Ụnụ ka ọ dị mụ na ana nnu ha na n'ụlọ onwe n'ifu na kishin a eficha anyị ya. Ka mfu na kishin. Naba. Nne ka ịlụ. Ume ngwu. Nne nọ dị ka ịlụ. Mmadụ amaghị. Aku acha muona. Acha mjangloba. Na ebere go esi we wo to direga. Na ago boyan. Ona ga wo. Student. Madam. When we back. Okay. On we pure water, we such a water. Open we can water. Okay. You see, get me with them 1 piece of pure water. Get below if I get one. Get how much better. Oh, Juru, why you? Nna bia no abana bia. Oh, okay, you got it. Uma ke bega spot.
Esi me pele. Esi me pele kan. Ụmụaka. Eni Jesus, uncle, eni question. Na so si like say go ọ dị ka iwe mozo, ọ dị ka biscuit kika. Ụmụaka. Eni Jesus, uncle, eni question. Sorry. Oh, you want to man. Ogunuma, ladies. Ladies. Hey, Cooker. Anali, a question is no Ụmụaka. Eni Jesus, uncle, eni question. Ladies. Kukele, biscuit ki kukele good pesto. Biscuit ki kukele. Biscuit ki kukele. Na, onye kwa mwa. Ladies. Kukele ina nyam biscuit ki mma ta begin tin e di ko nyawsa azum kukele ya biscuit tapo ya ụmụaka biangwa e di kan Nebukadneza e na ta ifia nki migiri otu a nyam ụmụaka no ọ kwa koyeri o biscuit ga não precisa não se não olha então não precisa não se não olha isso mesmo also eu gosto de sabita que tal Ụmụaka oh God. I'm going to mom. So now, boom now. And when this hour, in fact, when I get home, Ekene, in a chicken, in a to a pego. Hey, no one was. Now, boom, get the one photo in their bag. Because you don't wear back. I go on the walkie, put up one. Mbo tu de kai kali nda mo na pia ko amo ta mo ke ta tin pe mani mo ke ya mi tu mo ke ndo so ne we go kina wata okay so nje mi mo ke na mo we mpata ego mporo gi mpo abo yen God forbid chukwu ma nkwe if kama unu na no unu na kama unu akwa na eli ego m onye na ayọkwa n'ogo ngazu okwunwezu ebe na azu ụmụ anụmanụ in fact ewu nwanne m kama kpọrọ ewu nwanne m ọ ka mma na nke na yọrọ itinye na zu a ka ị na-enene gele maka ịdị ka adaka amanne m ife wa adaka otu aka ịdị iji kwuru nne na onwe gị ọfụma alphabet le ma ke no konye na onwe chi na wara o diri ka o tala ndị mbo na abịa oh biko haro nya kai biko nyara mwa hey no I won't cry no cry I won't cry no cry I said I won't cry no cry Now, now, huh? Oh, wait, hey.
Aye, ina fear now. Na check it. If you put working in your tata. Oh God. Thank you. Oh. Oh. Hey. You all know the name just rap. Lapia. Melted my soul. It's Lapia. Nah, eh. Happy just I'm up with your name on where. Boy, I'm not happy. Just happy with it. I'm come out get your Oh, Macago. Macago. Testimony time. Blessing time. God check up, God wa doctor ya nega ho ya waga ho adegin. Is boy ya na is boy. Onye ọdụ kwa no mwa. Hey. Na nego no nwa no ya nwamba nsia. Nwa ne dukwa ara agba ma me na chop no ka nye ga ka. Dozie nya shop. Dozie shop ya ofuma. Ya na ezuzu ya. Gawa na mama mu na go nye ka luzu ni. We can add ezuzu ga so much. Otito dili Jesu. Amen. Umere. Onye jisike. Onye bakata. Biko ihe a ga-eme n'ụbọchị taa achọ m ofu onye bụ ọtọ gwọrọ anyị Ekene Maria. Amakwa m ihe niile na-ekuzi sinsi ọ na-abakwa gị ngwa. Ekene Maria, dịka na Rọịsị Sema na-ege, na-egozi n'etiti mmiri. Ọ jesi kọdịrị afọ Jesu. Maria Jesu, Nneke Chukwu, ebere meje ya kọdịrị. Ka anyị kọọrọ na ya aka ọzọkwa sie ike. Onye ga-akwụkwọ nụba anyị na nke nọ n'igwe. Ngai no n'eluigwe fotografa gị nkwachiri bịa gị nkwachiri ụwa dịka esi dị n'igwe ya anyị tata n'oge ụbọchị agbaala ya ụka ya nke asịkwa nne ya chekwara ka ekwara ka ịwa sọta na achịkwa amen. Anyị kọọrọ na ya aka ọzọkwa biko tutu na ntata nwere ebe anyị chọrọ ije so onye menụ bụ anyị ga-agbasa mmiri nwekwa n'ihe oriri n'ebe anyị ga-eke ka anyị ike were tinye ndị a okpuru na ọdụ ka anyị n'afọ na nwa na nsọ amen. ka nna anyị nọ n'eluigwe duru ụmụ ya laa n'udo dịka anyị nọla ka ihe ọjọọ ọbụla hapụ ime anyị aha onye nwe anyị bụ Jizọs Kraịst. Gbanọrọ na enwe onye bidoro anyị diskusi ebe a so anyị ga-eme ka anyị kee kọ anyị maka onye wetara anyị biskit anyị sịrị ya gịnị? Ndewo. Anyị sịrị ya gịnị? Ndewo.
Mota de unenu. Odita dirigieso. Una batago. African plastic. Tifo nyinye gaga ni luna keneya. Mama chika. Tifo nyinye gaga ni luna keneya. Tifo nyinye gaga ni luna keneya. Tifo nyinye gaga ni luna keneya. Eleya tifo nyinye gaga ni luna keneya. Let's get together. Rio nyinye kaka ni lunake. Umumele. Abi Maria. Aga. Baba nana smaya. Ya, ezumezu aje kumkorondu barunia. Baba. Ogini. Onye nwanyi badu. Ya gbakwa oge nwa. Noya onwe ifu nke na mara m. Mma m kwụsịrị gị amụ. Chelu, nke a isi ebe a wee na-amị ya, adị m chọrọ nwebe ihe ime. Ịma na ụzọ esi kpụrụ mgbi, ọ na-esi agbụrụ agbụrụ. Noya mkpi. I want you to send back to sender. Onye mere gị ya ngwere. Atụrụ m n'elu, ọ bụkwa aka anwụ. Aku na bisa kenal semua berat. Anyway. Aguna. Mechanụga. Ifele ada emeghị. Nya ipighali dido na n'obodo a ozughị olu gị. Ọ bụrụkwa nke ije taa biskit ụmụaka. Biskit ekele ụmụaka iwute oshi biskit. Ide biko bịa ka ipu before zuru pants na Brian na ọ baziri ozu oshi. Onye oshi. Onye oshi. O nwere nke onye ezi fọmat. Hey! Nyamonu. Ay, afenamente. Atilla. Can you imagine letting my husband guys? Just take a look at me, guys. Na mane do kwakaisa. Okay. Ete kwakaisa nizo. Okay. Bana kwa alowa. Ete na magogo ge no ihe ona nwa megi. Gine angiji makam no na wa ine nye meka se no nwe ihe ona emegi. Ihe oni na mekwa na okwo mwa gi na emeri ya. Nye maka nwete nwa eti no bidu mmo. Odokwa nge nwa mma. Because him kwa nife mi wi fe. Nweko no bia ngare ngwe nweko bia ngare. Oge nge okwa nge ba na ka nweta kwa ihe ota ife na-ekwu. Ogo ọzọ kwa akwụkwọ mmụta bụ ka ọ ga-abụ ọ na-akpọ m na-anagide ọ bụrụ gị nkwu mana nke a ị na-enwe nna mmadụ gị tọchị arụbụ ka ịza
onye biko sọsọ ofu mkpụrụ o menerekwana gị anya mmegi rukwana eze nwaanyị biko oge nwa dibe jiri riju afọ ị na-anụ oge nwa dibe jiri riju afọ ka o ji enye arụ nsị nri ntu anyị nọkịta oge ji riju afọ ka ihe eji eleta onye ọzọ anya lebere otu ịdị ụta ịdị na ka ihe eji eleta m anya ụta ịdị kịta ka ihe eji eleta m anya ụta ịdị kịta ka ihe eji eleta m anya ya get ịdị show gị iso ọdị nwoke na ndị adị na vileji ezu agagharị ezu oshi ọnwụka bụ onye oshi mana ọnwụka zuche biskit ụmụaka ndị blọk rosary mbọsị a nke ọwụrụ akara ka ihe ezu esogharịzila m na vileji a ebe ọbụla m na gị na-esogharị onyechi ọ gịnị nrụọrụ gị ụwa nrụọrụ gị ụwa esogharịzila m agwachala ngo esogharịzila m ebe ọbụla m na gị na-asụ m onyechi esokwana m ọzọ onye akparị dị ka gị Onwuka onye oshi biskit n'ezuzo oshi biskit ya ma afọ ntem na-abụ Onwuka so wajọ ha Onwuka lenu nwoka na Onwuka o ịhụla nwoka na Onwuka o ezuro m oli edere m biskit edebe ya bịara ka ije gosi m ebe idebe ịsawụrụ onwe nke ugwu Hausa
ekwensu ị na-enyo nne gị ọnwụ efure idiot ememe ihe ọjọọ ịhụrụ gị ayọghị ịhụ gị ị mere ihe ọjọọ ayọ menyi onye ayọrọ enyi m okwe ha hapụ ya ị nụrụ ya nne gị ihe ọ menyi ma m ekweghị hapụ m ọnwụ efure ọgụnụ bịa ife niile gị nwe ife niile ife niile nke ga-eche ka ngwa ga-agwa shop ọnwụ ka shop shop onye shop onye nke onye nke onye ọnwụ ka nke madam ọnwụ ka nke madam shop onye ọnwụ ka shop onye shop onye no shop nne awụrụ gị mmiri kwa acid kere ihe ọwụ o nwere ihe mere nwoke be ka isi esi m n'ilo ahụrụgo mmiri na-ezo ebe isi ebe ọ nwoke sọ mmiri na-ezo ebe isi nwoke na mmiri na-ezo mmiri na-ezo onye ma nwaanyị ọ na-enyo ebe ọ na-asa ahụ wee wụọ ya mmiri akwara m aka wee tinyere ọkụkọ aka nwa ọka onye gwa nwaanyị na na-enye onyinye ebe ọ na-asa ọkọ na-asịrị ebe unu emechi n'ọnụ nọ n'ebe a na-akụ asịrị ifere eme chigagodo azụ ka ebe ibu ihe eje mmiri na-ezo sọsọ gị maka nye mmiri nwoke oye ezo ebe nye zo ka dị na ha mmiri dibịa mmiri n'elu gị anya nwoke ifere eme kedu ụdị ndụ dị ya kedu nwoke ihe si na nwoke ebe nna anyị kọrọ gị nwakwa agwa m onye m nwa agwa m onye tụbara ime nwa maka ọbara m adịghị ehu n'ime nwa ihe emekwa agwa m onye tụbara ime nwa ụdị anụ ha nke ahụ ihe agwa m onye tụbara ime nwa nwa dị njọ ọ bụrụ nne ọ dị mma ọ bụrụ nna ya oke ọnwụ na gị na-abụ bịa it's not for you or ọnwụ kapụ ọnwụ ka tutu bịa na ka onye na-achọ ka ị gbasara mụ na gị na-agbasawara ụtụtụ ọma iwe chere ihe anyị kpọrọ ichi n'ọkpakpụ ya nkụ ka ichi n'ọkpụ wekpụ ya nkụ wekpọrọ ya ọkpa iwe tinye wee bata ebe zuzuru wee chọrọ onye iberibe ibe gị zuzuru wee bịa ndị Igbo tiri wee sị na ọ na-eme ọdịka ọ dị gbọsa ọdịka ọ dị nkoro ntị ka nwa gị ị na-azụ ọnwụ ụka ka ị na-aza ndụ ka ihe njụrụ gị mana fọm mughe anya nwuchie ya gwa n'isi ọmụgị na-adị nwohe na-esere ọmụgị na-adị nwohe nzuzu na ọgwụ so mụta mụtara nwa bụ anya mmụọka ka nwụọka nke ọnwụka mama
Mama bia. Bianga mama. Ebe ego we. Mo ka ise mebiri. Mama. Mama, iya jorim, iya gwam ihe. Pata ida da akpari na achọta m n'unu anụwa. Onye iberibe. Ịbali ahụ chụpụ ha ezu, mama zabịa kịta. Onye iberibe. Nwoka, kedu isi ajụ gị nka? Ọwụ ajụ na-ajụ m kịta. Ọwụ achọta ghọta ebe ajụ gị asị. Nke iji bụrụ waị ka nke iji wee bụrụ n'ego. Ka mmadụ ebe ajụ gị si. Mama. Bịa. Enwe ọcha. Mama ka bụga ya. Enwe ọcha. Enwe ojii. Na-acha ka crayfish ọcha. Na-acha ka crayfish ojii. Mama. Onwuka gwa m na ọchụta m n'ụlọ ebe anụwa. Ịkparịcha ya chiga ezi. Mama gị ịbata iji akparị ha. Chere. Oke, maka ọnwụka ka iji wee na-ekwu. Nwoka, gee ntị ka m gwa gị. Onye isi anaghị edu onye isi. Onye isi dubere onye isi mana ọnwụ ka ha na-abụ na-achị nwụ. Onye iberibe anaghị edu onye iberibe. Ịma na iwe onye iberibe chọcha onye ị ga-eme ọyị fụ ọ bụrụ ọnwụka onye iberibe. O wee chịkọrọ ihe ahụ na-agbọ ọchị n'ọkpọ kpọ ya ọkpị ya wee chịkọrọ ya bịa ebe a wee zuzuru bata sị na ọ bịara ịchọ gịnị. Gee ntị ka m gwa gị ọnwụka. Nwoka mbọsị ọzọ ọnwụka ga-ezuzuru bata ebe ọzọ. Onye ma ọnwụka mara ọnwụka ọzọ mara ọgbọ nwa kọfụrụ n'ụlọ. Mama. Abalịzịla ndị na-abịa chụta m n'ụlọ mama. Mama, alaghị ọbịa. Imere ebere wee chọọ ya ọsọ. Ịkarị mbọsị ọzọ ọ ga-abịa ebe a shie mmiri ọkụ na-agba ọsọ ya akwụkwọ anya. Mama chiga yo. Mama ihe emenu na alaghị ọmịa. Mama ka nchukwa gị o. Iwe crayfish eji si agba nya ka n'iwe maka mmefu nwa anyị mita kịta. Iwe esi agba ofe. Ọ ka dị ju eshi. Me ga won make. Gị na-ata ka crayfish ọcha. Wee mmiri ọkụ kwa ya n'iyi nwoke ahụ. Onye ma na onye nwoke iberibe ya nọ n'ụlọ. Anyị duo unu ka atụrụ Hausa. Ọnwụka! Gogoro ogologo unu ga-apụta. Anyị ga-atụrụ Hausa. Ogologo ka ukwu afọ oyibo. Ya gidokwuo. Ịma nye disi web. Ekebisi. Ya hapụ n'aka. Ebe fo nkịta ezigbo iwe na-ewe m. Ami. Ego ka na-agwa m. Ami. Ya me gịnị? Ebe ka isi nwoke m. Ịmma ebe a ọ dịfuru m nkịta. Yes. Ebe efuru m. Ịmaka si eme. Yes. Ewezuga maka ịfụnanya m nwere n'ebe Onyinyechi nọ. Ihe ka anyị mere ụnyaahụ. Mkpụrụ Onyinyechi lechara m anya. Wee chekwa mmiri. Achọrọ ịkwa akwa. Ọkwa ziga. Ịmaka si eme. Enye ojo mi ohe. Aga m ịmụ kapụ anya ọ nọ maka ịfụnanya nwere n'ebe ọ nọ. Amakapụ nya agba. Elu megide. Ana megide. Elu na megide onye si n'ọja. Siri igi na mma. Refi. Are you na mma? Mama ka kwa ba. Ara de gogi. Ịma na bụrụ mbọ. In fact, mbe ide be ba ka go sugar. Ebe tan to be tan mo gari. Gari. Ni mo sugar. Ọkọ wuti mi zo ezo. Oga. Ai de mo gari. Abako no hanke bara ku. Ah na ka bara ku ngon na ke. Ọkọ ti mi zo ezo. You want sugar? Because e ma ito ka. Yo nyala. Nana, ogene kamere no. Emer ngine keyemen. Oh,
nwa unu enye m otu isisi ya emere elu ọkwa mmekọta emenala ọkwa mmekọta onwe ihe ndị emebere nwa nke ihe nyebere a sị na amụta bụ mmadụ mụ aka ya mma ọ bụrụ na ume nwa mere na m amụta ada amụta ọka nwa ọka mma nwoka ihe emebere nwa mmanụ nke atọ ka ọgwọ tọrọ ụtọ ibe niile onye lụọ rie mama ọ dịka na-esichago kwere ebe nna nna were anyị igbo ndị nka gịnị ụdịrị igbo ndị nka nya onye ọtara atọwa ntị mama ọkwa ndị nke m dị na kichin mama asị ọkwa ndị nke m dị na kichin ka anyị kwuru agụ na agụ ọgụ m dị na kichin ndị nke m ka ọ dị na kichin ka nje buru ya agụ na agụ ifuru mfụkwụ gị na-aba na kichin ahụ mfụkwụ gị na-aba na kichin ahụ ọ bụrụ mụ na gị na ị gaa na toilet ga buru ibu ifere eme ndị nke mụnwa ifere eme na toilet ọ kwesịrị ị na-arụ ọrụ n'ihi na-ezu ike n'ihi ekwanụziokwa n'ike Oriakụ ekene daalụ anụ n'ihu daalụ ị chọrọ iri nri ọkwa ndị ka ị chọrọ iri papa nwoke anyị na ụmụnne ka anyị gwa mama ị na-eri nri ị chọrọ iri nri aka aja aja ọnụ mmanụ mana ọnụ bụ ọnụ ekpe mmanụ maka na aka gị bụ aka ebi aja bụ ọnụ ekpe mmanụ agụ agụbabeghị o papa ị na-akwesịrị ha gbaa ha aja n'ugwu na gbaa ha mbara ọ dịkwa mma ọ dị mma ọ dịkwa mma gịnị mere ọ dị mma onye ruo onye rie ọkwasị onye ruo onye rie Oriakụ si amakara nwanye chi nwa rifuru onye gba bọọlụ racha oroma ọhịa na-ekwu aka aja aja ọnụ mmanụ aka eteghị aja ọnụ ekpe mmanụ nwoke ọnụ ekpe mmanụ papa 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 mama yana nuni ka nje yana nuni kem na omba mare da eba na wenye nuni yana nuni ka nje oyi ga ya ago mama Ngamni ke ga yesu ayedewezi ọrụ isi gịnị hemni ke tinye soro jọrụ mbi ye nwe ndidi ka ndị logoduru nu ka lie echize elobazia ilie ọdụkọnụ maka lie kete echi mejewen misi ọdụmma mba chere na ọdụmma mama mama mecho na ba ọsọ monkey ọcha amọbọ n'onwe onye yi na family ihe ọ na gị mama hebisi mma wụrụ onye ọjọọ dị mma chọma na-ebido n'otu jegide ozichi ejie mana ka gị bụ ọrụ ikwu na ị na-achọrọ ịla ahụla ka izuo ike si na-egefe ka izuo ike ị ga-ejekwa n'efe ma a na-eri nri ọdụọkwa mma ahụ mba chere ọdịmma ma ọdịmma bịara
Monke ọcha. Na-achụ nne oge, ị ga-erugbo oge na nne. Ị ga-adị na-achụ anụ nwaanyị. Ma bụ abụsi o. Bịa metụrụ m aka. Ọcha ka ọmaka. Bụ oji ka ọjọka. Enwe ndị Hausa. Papa! Ọka kita. Ọkụ mụ nja kita ntanya na ndụ na ọ bụrụ. Na mmadụ aha adị ụwa na ụmụ onye na-adị na asụ na mmadụ aha adị ụwa. Yọ ka enwere ọrụgodo nne otu mmadụ enwere. Ngwa ị na-akpọtụ na Ọ maazị na ha bido. Achị ego. Enwere ego ọ na-awere ka na-enye mkpọtụ. Nna negozi otu ọnụ kọmọdụ narị. Nna Chitu obi ga na-edo ka ngwere. Mgbe ị na-echetara m okporo ka a na-ere n'ime obodo. Ị na-akọ m ibu? Ibu ka. Na aga were n'obodo a. Chọgo m mkpume ka nta. Onye mkpume. Sị gị jee chọrọ mkpume. Abụ ndị Igbo. Ya gị na-emekwa nke ka nwoke dị ka m na. Ọ na nwere onwe ife inwe ahụ, nwere ọrụ inwe. Cheche ka na-eche. Ezuori. Gụrụ onye? Mụ na gị izu ohi. Otu ịdị ya ebu nwa egbe. Ọ ngụ egbe ka egbe ebu. Kidnapping. Na-akwụta ezigbo ihe. Ngwa na-eche na ịlapụ mkpume. Ihe bịa m n'uche. Anyị nwere ide ya. Obodo akpagharị ọnwụ ka chọọ ife ị ga-alụ ọ kpọrọ nwa ọka pụwa ha obodo jewa o wee lute nnukwu ụbọchị Politan ha ga-eme bizines esetie na ọkwa na ayịyọ kafa nọ na ayọzi erute n'ebe a na-ayọ ayịyọ ahapụ ayịyọ onye owe ike nwanyị n'ebe afọ ha na-ayọ ayịyọ ga-abụrụ nne ha onye ọbụla n'ọsọ Comforti Ben Johnson n'ọsọ nwoke n'ọnwụka Papa Walker. Hey. Get you going to la hole with him. Otu kwa nje si ka m nzu ike makwa na ọbụbọ ka nje jee bachanata ọrụ bachapụtazi ya pụta ike ahụ ma sị nka ndị na-ezu ike ụlọ ebuchara m ozugbo Abatakwana m na-azụkwa azụọla m mana nna ya ọ bụ na ọ na-azụ bụ ihe isiokwu ha bụgo maka nke azụ na azụ ha
ịma nke kacha nke nna anyị na m jere n'afịa taa wee fụ nwa ọka na nke enyi ya nwoke amamihe akpọziri ya mbụ ọnwụ nka nna ya fụrụ ha na-abụ n'ime afịa nna ya ha wee na-ayọ ayịyọ hei nna ya sị gị na ha na-ayọ ayịyọ kedu ihe nke a pụtara kọwara m ọfụma ka nghọta ihe na-ekwu nna ya sị gị na ha na-ayọ ayịyọ hei ọ karịkwa ị na-akpasasị n'anya aghọtacha m ihe na-ekwu ya ihe ntụwa na ha na-ayọ ayọ ọ bụ na onye nke a na-eme na ya kpuru isi onye nke ọzọ na-ezu ka ọ bụ na ha gwọrọ ngwọrọ kedu ihe na-eme nke bụ na ha na-arị ajụjụ ka apụta ha n'ọdụ ahịa mmadụ jee na-asị do nyere m aka na aghọtara m nke bụ na ha na-ayọ ayọ nna ya mmakwụ n'ọnụ a sị na ngo na nwa ụka na ọnwụ ụka na-ayọ ayịyọ a sị m nke nkewa iyo ayịyọ adị nna ya ma nke kacha nke bụ na ego ahụ ha na-ayọtasị afụbeghị ego anya mama ebe ego na-abịa mama ebe ha na-ejebe ego afụbeghị m nkebe ego anya cherekwa ị na-ekwuzi ka ya sị na ịma na otego ha rụbara ha yọbara ya bụ ayịyọ amakwa m nọ ihe mana afọ m ka a na-enye ha ego afọ m ka a na-enyere ha ego nsogbu abịala ihe mere na ọbatazi ejuzie na-ekwu otu ha si ayọ ayọ na ọnwụ nọ na n'isi ka ha ji ayọ na ọkpụkpọ ọbatazi ejuzie nsogbu adịghị nnọrọ nne n'ebe afa mmadụ a na-ekwu I can't work him now. Check me out. Kami je choto dere nkano. Je oti ya ne yo ma zo. Ambulance sa. Achuare. Moro ko ambulance. Kada ko ka chera. Cara maru. Kai je bi ko mo to na.